ebido all taa a na-ebido go ọlụ ebido that time was no ya hand ya over that okay ka eme ihe ni na elisie nya that okay eme okay ka anwa ebuputela anya mana from today executive obi akuni na ebido go ọlụ na mmu otu ebido go ọlụ bikon anụrụ m ihe n'uche ya ma and I am accept to both. Yes. I never know me echi. No, I never know me echi. Vama agini. Bidolo. Bunota, Kaibu ndi mood na lido. Ndi obo na ligo. Egwuela kai na return na. Ya di ile. Mo kwani ya. Obo so ekene munu. Chama. Ai gbalu nu bunu mood obo. Digo ga nti. Egwe ke na ebie unu taa. Ba na buku ni cheto ba so ye mma. Ai bi emete me. Ọbụrụ kwa na-ebi elu na egbe bụ unu wezele egwuregwu n'ọpa wa ka na-enye unu owu gbalụ na ụghalụ unu jụọ ndị iche menụ ka ụfọdụ ya dị mma ọ ma flag ụbọchị ma akwụkwọ ndị sekretịrị ga-edo ụbọchị ma mbụ funu dete ihe dị mma ka ụbọchị ya na-aga n'ihu awa chiwo oke abịa Open on we buy them again as well, but who buys the line? Who was very wedding? I oh, I will do more to almost battle. More to that part, who now but I can oh, I will go to put about Delavo. I didn't hear watching Bruno. I tell you this. Take go what? Take 1,000 brown. My mother now your brother I friend. I know my mother power. The color you see with you. I got what I made us what to what the cocoa. I know brother. I will buy it. I put the creating. Near beer. You take mineral. Take away malt. Which I want to say I think who also original what do you know also I see 10,000 so moto ndi balobo uru mechi fu anyiru Hello, but you get back to me. The new executive Obi Akwaro na ebido ọlụ tata.
don't know when did it. I ebido all that. I ebido go all ebido. That time was no your hand down over. That okay. Me yeri na elisienya. That okay muke kanwa. Ebuputela anya. Man from today. Executive Obia Kunina ebido go all. Na mwotu ebido go all. And I'm going to accept those boys. I never done me 80. I never done me 80. No, I never done me 80. But my guinea, you don't know. What are you answer? And what are you answer? Yana so from what he recommended. And what are you answer? It's Obasoyo Babu. My you, my daddy didn't Obasoyo. My mom was super good at Chivancha. So now, and what even they written here? The colors of Walloon Kemewa. So, Deacon, we don't know. Olo, no gaba. Because always we don't go. Mongola list, obo. Obo sisianya. I hand the job. Man, ready. What my phone? What take an moon? No. What to work an moon? Nah. Gani ninti. Ujapo ka ibi abi ayabuwe. Ngaka kwanti. Abi awala. Wa akwụkwọ akwụkwọ abetoloyi edelele ovu nyaka ska gwo egwu muduru wetu esi we meeye ya ka ndị na-egwu ogwu na akwụkwọ anyị na-anụ diwe na-egwu abịa n'iru ọnụ ọkụ ejiro nu nke ochie maka maka si na nke ochie bụ ego na-edede maka ọgwụ bụ ụdị mana kịta ihe ọ bụ 87,000 bụ 27,000 kịta ụmụ agbọghọ 13,000 kịta ụmụ akpụ 17,000 kịta abịa n'ụbọchị agbamnkwụ obi akwụ ya na-enwezi 126,000 n'ime eweli 40,000 nye ODU nya obi akwụ ma mụduru nwezi nke ọzọ ndị na-esote ndị gbagotelu n'arọ 31,500 ndị Chinzama Titazi ga na-enwezi 29,500 ndị Nzama ga na-enwezi 30,500 Uyomudi Kita ga na-enwezi 32,500 ụmụ agbọghọ na agbamnkwụ Kita ga na-enwezi 19,000 ụmụ ọkpụ Kita ya na-enwezi 24,000 nna m nwa na-eje okwu Kita ga na-enwezi 163,000 ọ gwụsigo mana abịa n'okpulie o nwere okwu ụfọdụ alụtụrụ aka ekwuru sị na mbọsị agbamnkwụ ụmụduru nọcha zuo oke na-eti aliwe ọjị na-anọ n'ebele tụkwasị ya 5,000 ego eju ọrụ ọjị ahụ o wee sị
ka ndị abụ na-abịa anụ nwaanyị na be anyị nwa bulie n'obi na ọ bụrụ na ịbịa gbuo yọkọyọkọ nwaanyị bulizie ya naba maka agbara nkwụ ọ maara one ma one gị mali n'ọyị ka gị na ada anyị abụ na anyị n'ikpeazụ ekwuru sị gị bụ ụmụnna dị n'ime ụgbara n'isi oyi ogbi akwụ i wee mee ibe dị iche bụ ibe na-adịrọ n'akwụkwọ onwe a na ị gharala ụgbara n'isi oyi ogbi akwụ nra 100,000 onye isi oche wee bịa aka n'akwụkwọ ya na ọda akwụkwọ ego niile na ịwepụtara 600,000 biko ọ nwere ajụ nna m jụrụ abịa na ọrụ ọnụ ọkụ ibe niile dị na-ebu dibia mbụ anyị kpara aka na mmanya anyị ka ọ wee na-atụtaba mmanya bụ 25 ma ị na-elere biya 25 mineral bụ 1000 ma ị na-elere 1000 kama na ebe anyị bịa kpaa aka bụ ego a na-enye ndị mmadụ iji wee machie akpa dịka ego a na-enye ndị uyomuju a na-enye ladies a na-enye ndị nzama n'ebe ahụ ka anyị bịa kpaa aka tichezie ya ego ma ya kpara aka na mmanya anyị kpara aka n'ọjị anyị kpara aka n'ego ndị dibịa mbụ ịrụ ọnụ ọkụ 2000 ya na katọn ọtụtụ biya ọjị igbo nọ sọsịa bụ ile dị iche ile yi na-eji etu ọ dị nya ka m ji old list no old list anyị ji mee ya Number 1. Ukumode gba makizi kanchori. Egwele ni kana anu ye na-ekwu. Odrolo ba isi oyo. Igu anatari si nwanyị. Nke unde 163,000. Onye m nwara m nya aka ka dị. Ebe dị ma oke nwa. Ọ dị adị nwa nke ya dị nke trop prove ya ko na bụ nwa nwa. Ọ bụrụ na ya dị ya ahụ n'isi nwanyị. ebute ji tati ọgba na-eme eme mancha dị ebe ewu adịla ewu tati emeli ewu to 60 ewu ahụ ni 60 David onye ụbọchị ekene emu obi agwụ ekene emu ka o ji bụrụ bụ na taa ka anyị bụ ndị mmụọ na lido ndị ọbụ na aliko egwu egwuela anyị ka anyị na-arịtọn na ya dị ile ọgwanụ ya ụbọchị ekene emu unu akwụkwọ ji ede akwụkwọ nne ka anyị na-ebute ibe Ọbaṣẹ́ ekele mú ọbaṣẹ́ ekele mú ekele jẹ́ ọjọ́ kẹrin náà ilẹ̀ tẹ́lẹ̀ oyíṣẹ́ àná wọ́n ìbílẹ̀ pé bí òun lò ẹ́ bí a kì í bí a níbẹ̀ tí bí a bá sì ṣe é tẹ̀. Chairman, anyị gbara unu bụ n'ugbo otu ọhụụ ekwe ka ị na-ebie unu taa gbana bụkwa unu cheta ụbọchị ohe mma ọ bụrụkwa na-ebie unu na egbe bụ unu wezere egwuregwu n'ọpawa ka e na-enye unu owu kpara unu ghalụ unu jụọ ndị iche menụ ka ụbọchị ohe dị mma Ọ̀hún kátà ìwọ́sà àdúgbò nínú aka.
Oh, my flag go back here. I'll go to the secretary. I'm the fool that you had the mark, but you're not going to. How much work out there? Tinha dia que não naquela mba ibu no melia mas onu no mbo no ba so e ba lo no oku nya na mas onu no nya ka edu emi no odi a otu odi no nya 5000 no ya je ke nu na kana ba se kana dia mu otu okere mu no mu otu okere mu no Moto chia mango to we kere mu chama na ka jali ole na ko wale na chama makego ebile la ita ya ka ndi moto asika ngbawu Negwe bela na chunya kara ya ruwe mma. Nsha ngo kale ke ja to anya anyị. Anyị tielo to ji na-esi. Anyị tielo bottle hot. Anyị tie 1000 naira. Anyị je wekere unu bu ndị ichie. Na oge anyị nunu ka ya nọ kwa n'iru. Anyị ya ga ọbụna mmiri ka anyị nunu amụta. Bozo kere mu. Ndị ichie kere mu. Kene ndị otu anyị kere. Ya kamera. Kene ndị otu ya. N'ojiba bịa. Anyị kere mu. More of Michael Steven. I'm more about Bologna Road. Okay, no more star. Tanebo 5th May. Ka Aibunde Motu na Litu Nofa. Na hand is in the Motu over. Tanebo 5th. And the tar exactly. Almost 6 years. I were ligote and the 13 days. 6 years and the 13 days. I were ligote. So tak I na hand over. And the more of the chairman of Umotu, Umotu, the plaque. So and I could believe and I see you. No, you are Bonwa Obidi. Obidi, your father, was the Nyabu chairman, the new Umotu. So I hand the go over. From today, I get because all over at the mood. So, we start with new but now about you. Only open and to be late. Then one will because now it's a channel. Overall court case, no nothing, no casualty, no nothing. So now I make a now even more men no but start. What are this mood? No, you did there. Oh, then tell you about the why it's in body see well put up. Now, I take one body see, hand the one day also. Open by me, Jao, oh, Losana, Banana, one up relay race. Oh, yeah, Bagida, or Yonozo, or Bawana, Bagida, or Yonozo, about no relay race, kind of. We will Pazu, I never know what it is. So, I am Mexico kind. No, but he says now, I'm a hand the one day over. Okay. Afambo Onyeka Chukwu Nenu, the new chairman, elected chairman of Barnisioye, home and abroad. Tataka, the former chairman and the former chairman of Amobi, CH, with the former Umotu, Tataka handle over. Anyanwa, says I be all on a hand the over. So was I now the next okay? Kapa ye book this line the items obasuoye. So no nyaka emetata. If I'm walegwa and the
ụbarụ n'isi oye nọ n'ụlọ ma ọ nọ n'ezi nkwa na-ekwefa bụ na anyị ama yarịpụ ndị ụbọchị oye anyị na-ekweba nkwa na anyị alụ ezigbo ọrụ anyị alụlụ kanalịa ndị chigburu achị bifo mana a na-ayọkwa enyemaka fa na ọfanyela anyị aka ọgbado anyị ọkpa anya bụ ọrụ wee na-eme gịnị wee na-aga n'iru onye ekene bụ former chairman Obia ibe na-eme aba n'ụbọchị nketa bụ na anyị gwara ndị executive gbakutere ọfụ fabido ọrụ tata na ya nwa na-eme gbasipa nwezi chance okeke agba ya ndị abụ ficha ndị ụwa eketa na anyị bụ towards them bụ na baya eme ọfụma mere m na-ekpelụba bụ na baya eme ọfụma mekarịa m because na sisi ndị asị 50 years o nwere ya mere ya mụbasi nọ mụnwa na ndị otu gbakọdoro wee mee audit election wee hand over n'ọnya nwe ekpe na-ekpe bụ na baya emekarịa anyị onye ọbụla bụ mmadụ nwoke ma ọ bụ nwaanyị na-eme ka emegide onye ụbọchị onye abụọ onye ọbụla mmadụ ọ bụ nwoke ọ bụ nwaanyị na-asị na adị ụbọchị onye adịrị onye abụ onye ji ọjị n'aka wee gaa jọọ onye aka jọọ jele onye ji ụzụ n'aka wee gaa jọọ onye aka jọọ ele nke m otu nwaanyị na-abagị gị na m n'ụbọchị ya kwadola anyị ọ ya dị mma na nke ụbọchị ya dị mma ụbọchị ekere m na adịcha ndụ otu adịla anyị na mma mmekọrịta adịla anyị na mma mma adịla anyị ogologo dị na-arụsi ike ajọ mma kwụrụ ụzọ afọ n'ụbọchị oyi ajọ mmadụ akwụrụ ụzọ afọ n'ụbọchị oyi a sị m nke onye na-echekwa ezigbo ibe ezigbo melie n'ezinụlọ ya nke onye na-echekwa ajiba melie n'ezinụlọ ka ọ mara ka ọ na-adị a sị m na ọkpụkpụ mmadụ kpara ọkọchị ka ọ na-anya n'udu mmiri a sị m na ọ bụ tụta adịla ụbọchị oyi mma na ndụ niile so n'ụbọchị oyi bụ arụ n'elu ulu andị na arụrụ n'elu ulu abụ nne anyị abụ ya nya anyị abido buli ya echi niile buli stan abụ ya ruo echi a sị m na n'ibe anyị ụbọchị oyi kwu na ndụ niile na-asọpọtụ ya ọchịchị adakara olutu anyị na president of Nando na nke nwe anyị ga-enweta ihe a sị m na ọchịchị nwa a emela ka ọ dị etu a na ife ọma ka anyị na-afụ na ya ife ọma ya afụ na ya bụ na ụbọchị oyi adịgo mma ndị abanyela n'ọchịchị a ga-gosi ndị ọzọ ga-abanyekwa ma ọchịchị aba na ụbọchị oyi dị mma na anyị nwekwara dị mmadụ anyị nwere mmadụ ya emela anyị ezigbo ibe ego oyibo anyị nwere ndị ya wetara anyị ya maka na ọ bụ niile anya ọbụla na mmadụ na-enyere emere obodo ibe na onwere kpatara o jiri emere obodo ibe mana ọ bụ na na-ene anya ọbụla na-enwere sọpọta ịma na obodo adịwo mma masị ka ọ dịkwa anyị na mma ọ adịrị anyị na mma ka adịcha anyị ọnụ n'ozi mmadụ anyị nọ n'ezi gbabute ego abụneta ụbasị edozi ụbasị ha bachukwu oke abịa
ka m kwulie nke iru na-ana anyị kemechela mbọchị ebiela anyị ekwe na abụrụ ndị mere ọgwụ akpa ego dịcha ndị mere akpa ego ili dịcha otu mụbe enwe mere akpa ego ili ndị mere akpa ego ise dị arụ ụtọ na-ebi anyị ekwe na ata mmoji anyị ọbụla so ihe emenye bụ okwu na-eriri na ibe na-esorie n'ibe nwanne na nwanne ka ama na ibu unu mere agbadoro m unu ọla na-egbukwa mmịa na-egbu mmịa nwabene nwesịrị agba unu ebutere ba m ọgụgụ mmịa owu unu mebu ka edere mbọchị ọzọ akwụla anyị ekwe mbịa ekwe enemi eyibọ so ndị na-ebi ekwe unu ji agba mbọ megbuo ma mejie nke unu na ndị na mmadụ nọgidere ọdụ amụ onye ọnọgide wee bụrụ mgbe otu chia mgbe otu na ụbasi unu agbado na ibe ka ọ nnekwu ngozi ka ọ bụ amaghị na asị ka ya nụrụ ka mee mgbe otu ya kwuru nrebe ya bụ unu aba na anya mba bụkwa anụkwụrọ bụ na aba mba mba aja enwude ka enwude aja bụkwa n'ịba ma mba bụ ọkụ ya bụ na ụbọchị ekele nwere m unu ya abaghaghị anyị eje mere mbọchị ọtakụrụ anyị ekwe asị na-akụlie n'ekwe masị ka dị aka ụbọchị ekele ndị iche ọwụ ekere ndị otu ọwụ ekere m anyị pụtali anyị bụ ndị ime otu batali anyị si na mụruru anyị apụtachara mụruru basị ya apụtara na mụ anyị bi anya egwe anyị egosiri mụruru a na aṅụrị dị anyị narị ọ bụ anyị bụ ndị ụmụ otu ọwụ batali mmụọ otu na-apụ apụ bụ na aba Masa ekele m ọ bụ anyị bụ mmụọ otu bịara ọbụ anyị tie ọjị mbụ n'ọha anyị tiere ọjị esi tie gwo bọtụl hot tie gwo 1000 mgbe ahụ ma anyị mechara anya anyị ọbụla pere anyị mpe anyị na-abụra mmadụ apụta ahụ ekele anyị iguzi anyị ka anyị pụtara mmeri eso bọtụl hot ọ dị ka ụkọ anyị na-abụra ọtara arị anyị gbagharị anyị butere kretin ndị abịa bute nke mineral igwe mọt uchi mọt anyị ji gbuo anyị watụwasị ya anyị ti egwu ọjị ọzọ ọjị na otu ọjị nọ ọzọ anyị tinyere 10,000 anyị kelere unu anyị ma na unu ji eme unu bụ ọga n'udo unu agawo udo n'udo ụbọchị ọja dị mma daalụ na ọjị nna gị ka anyị egbado unu ụbọchị ekele m unu jide mma na-agwara ya ebe jide mma a na-agwụchara ya ebe n'oyi ebetara ka ndị mma ụbọchị oyo ekenere m unu mmadụ ụbọchị ndị nwachiri achị ndị abụrụ m ele ji
ngono nya mbali wa de mo akwa nuro no obo kele ku do jibutali kusi na mi wa no butali si aga na ọkọlùgbò wọlé kòló ọkọlùgbò mọta ọkọlùgbò ndọ mẹgẹlì náà ndọ kẹlẹ jìbìá náà ní báyìí pàṣẹ náà bí ẹni kúrò ilé jìbìá gbàgbà wù kùtàlẹ tunu ma ọkọ de náà ndọ ma kiri bí rẹ òsínà mari jábù tó wà màkà nínú de ma ẹ náà lóbi ọ nyàngúlọ kúrò tiẹ bikangia bobo masalaka medade wa chamutu wa badi rano obule bamaro okwada kama ana mando na ko okia du dagu nundo wa puta no obu okujelu ba se we na mekuru ba se puta kwa ura nuna meku na ba gani ura ba kwa dike na ino mu ta no na ayi na unu ya no boli iru na no ya chi na no ele ku bi je nkwa nanya we tani sini tani medili moto ndi ba lo bo unu me chi fu anyi iru hello ba so je ma tu me ele fue no ma le to anya do na to ma le to mo ya guru ko ra eso ko damu o ba ka lu na ya ka mu de nu se le ke na ko ri de ku ra de ti bu no ba lo de de wo de de lo le ni wa no ke ne ti mana ya na na ya ni wa che mala yi na ya ya ba ni ba wa do ja fa be che ya du wa puta e du e to no ba ru to o fa no no ide de we me che ti ru na no menyi mbari li e po ibo ja no se ni du si sa na na do ni na iwe di maka gba ne wo no ya fu akoto ogalia oye fu akoto duru atonu to ile chochochom ile inana chochochom iwe di bofu ya iru ikada ira iru iwura bofu ngai no yo ibe nyago o kuje nu ba se oni na nyago bu amo ba se oni na kagba iro ba ka ga na ai no drama no drama wa na epo me ama kwa le loje no boro kwa yin no no wa ka di tu ba se unu mara ba nyana ekele mu unu maro ndi ba lo ise nika no ya ka lu ka wa bu na ndi nduru ba se ndi me lu ba se yo unu je meji ya ku ba se da bu nu ba se ba nanu kwa ari ja du nu ma maru jakau maru jakau jakang ka je jiro ya ya oye jiro ya wakanka oje ira de ma oda se oje nwu ya na nye di holi o kan ko ya kan ga go unaru gwa da gba nya bu nu jakanka unaru ma kan no na je ko ni mi ọjọ́ bá sí mbọ̀ ká yí dọ́dọ̀ ẹjẹ́ sí ìyàn fúnmọ́ ibùkọ́ bì ẹjẹ́ ìkẹ́mu tó ká ibù n'ayáwó mọ̀ bá n'osíta ẹjẹ́ mọ̀ àwọn sọ síbẹ̀ olóòdì mọ̀ àmàlùdù ẹgbẹ̀ nà búbẹ̀ wọ́n dùn báyìí rà ẹgbẹ́ lòdì tó yí ẹni máa ká gbà ọyọ́ ọ̀bọ̀nà náà mẹ́rin rẹ̀ jágun akọ́tọ́ ó mú dúró ní bára àbáwọ́ jà nílùú nù mma ọba sàwọn ọ̀yà bí akúnú ọmọ kakọ́lù kádà fàbùnẹ́wù mọ́ ọ́nù kí kẹ̀lá dàgbọ̀ gẹ́nẹ̀ ọdún ní kọjú òdì àdà àdìmẹ̀já ekele mú lò lẹ́ni ìrú rẹ̀ mẹ́tẹ̀ fún anyi irú nígbà dì ìgbà náà ọdún ọmọ màkà náà kà náà náà lọ́wọ́ mu lọ́yọ̀ ẹ̀mẹ́ mẹ́la yẹ kà ń jì dáwọ́ sí ẹ̀rọ máa fọ́ ọ̀dà àjàkẹ́ ìfúnà wà tó wà
Robaka ana ma gba ko nu de kan de non on la kan du no du unu ja unu kaanka nwa unu jaketa unu oje nwe na pata ego je sita ni pata ego makana no wali ono ru basu oje nwunye na mata mma na atupu ya we da zaka atupu ya okwa ni nwanya bra ofe na kan bu ko dubo nwanya do bro ko go lubonu ne ne ibe ji maka gba unu ndị nwa na baga anya gwu na ndị chiraji unu achicho waji anya gwu na mara ọba na go unu ja kanka mi yo na tada tokta mi onye nwe me ọrụ no ne kele manya mwara go unu puru no gbeledi o blo belenu ko ba to ni blego unu bre tenu ba so no ja nwere ja tupu oya Bruno Boledi iwi bu tere go bulia na tawa bulo yo ba so do mo da ya to ndanu bia ku robia ne ni kai na no ele ku ba so da pro ko ele ku ba so na mani na go ya bu ta ni ma me gel ka diko ni mu ndem unu chede na ni ndi na baba unu chede ani ndị pụtara apụta kunu chero ndị na-abụ ọgwụ okwele njem ma iwe na-agụrụ unu bụ na nwa unu ji enwewe ego ka unu mewe ogbu aṅụrị data dị n'ogbu kpịrịkpịrịkpịrị nwa unu ji enwewe ego ka ọ bụtọ unu ụtọ ka unu ka edigbo nka ka mụ arụ gbasi dịba mma mono no di mono no ade ja de ta ma ma ko ma nwanya ade ja ta ma oya si bia de na nya wo da da do oya na ta ji mu aru ba su anya no bole ti ki ali an oya na ko mu aru ba su yo ko na ba te na gu de na ye ni e po elulu ja ta gbe ni na lu gbe na gba wu nya na ka chi na ka na anya ji ka ta na la ji so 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 even the brother bona obazo yo mebi onye ọbụla ma obazo yo mebi a na-ekwure n'aka kudonu n'ọnụ ya egwu nika na-eche okay no dosu maka nye egwu onyanwo onwe ibe zi ma na joro mundu mo ma ni egwu so ni me no obazo yo mebi lawo na so na mo no mebi ọ bụ na nwere anụ lia na mụ nụ lia ma rizi na oge mebi ya o nwere ọjị egwu n'ikwu oji ebe a adịnya makwulie ọ kọgolo mmịa mbụ na bie ihe batara ọjị na awa gbamele ji nwere ile ọ na-ekwu na anwụrụ mmịa dị bie ibe ndị usi ka ngwa okwu a na ama bụ na ma nọrọ n'ụlọ asịrị ime mmịa na dọm mbata mgba gị ha esi izu n'ezi galere ya anya no ma ipugodo mu ipochie mu tubo yewi pota aje ko so mo ile di wa beida bu ne kene ka mpuru ka nke na ajie ekene am beida itu ka nke ni bu mmebi na azo nya mebi me aburu mmebi ngina mmadụ bando nwoyi ọ na-ete aka ịma na alụsị bukrozin
o delide de ibe o degosiri ọkwụsị n'ebe a na ya bụ n'ibe a iwe emebiwori na ya bụ na mmadụ nọdụ nwatakịrị nwere uche nna gị nọdụ na-ekwu okwu ị na-ege ntị na-aghọta okwu dị iche ka ya ga ọ pụrụ ị na-azụ ebe ka nna gị kwu so ọkọlụ m akụkọ ahụ nnebanye anya na akụkọ ya ibe ọkụkọ na-agba gị omegodo ịmara mụ na ya na-atọrọ olili na be anyị na-aga okwukwo ntaghasịa nna na ibe ị na-ekwu mụ na anya ọbalị m n'ọnya nọ ibe na ọ bụrụ na azị ya so mana emeche na mụ na-abụ ibe dị iche n'ime okwu aka ukwu emeche okwu na okwu emeche nye otu eziokwu dị ya so mana ibe si nna m ọnụ abụ na eleghị obegote dadara mụ nwere hope ụbọchị oyi na-agbagharị ya na-ewute nwe na-eme m ibele maka na ọnịcha ebe na anyị nọ eji ibe anyị ụbọchị oyi adịghị ama atụ ahụ asị uchizi ụnụ maala ọgbọ m na ụbọchị oyi ma na mbe na-emekwuru anya ụlọ abụghịrụ mmadụ jụrụ oyi mana a na-ekwu ya ịma na asa ntị dị ike na asa dị okwu abịa na-ekwu ya ọ na-ewute m ibe niile mere eme na na ndụ ụbọchị oyi odi ya ga-apụta abalị ụbọchị oyi ewu ihe odi ọbụla ọ ji eme ọ daa na ọgụ ụbọchị oyi ewu ihe ma ụbọchị oyi mebichezi o nweziri anyị na-aka aba na kọmụ na amaja na ebe a ka na anyị kịta mụ ibe chọrọ njọ ka ọ bụ duto mmadụ abụ nwanne ya n'anya abụ nwanne ya n'anya ahụ bụ na ikezie ekele ike bụ na nna onye nwe na nna ya nwere ọ na-aka aba mana Chukwu nyere aka nwa ya ọmụta nwa ya bịa ji anyị wee anya esi na mere na nna ya mere which is all daily life so m ihe njikwuru ọtọ nwa bụ na ihe njikwuru ọtọ bụ na ji ya ka nna ekele na ọ bụrụ ọbụla nwere ọgwụ ime ma ọ bụ na ọ bụ ọkịka adịghị nna m mebiri batị oyi azụ ọga na batị oyi maka na site na ọkụkụ nwere ka wee ruo n'ala o nwere ohu na amara amatọghị mma ahụ n'ebe anyị bụ 68 years ndị nwebụ mmotu na ọbụla na-eme iru mmotu ibu na-atọ na anyị na aka anyị mana ọ pụtara anyị ya bụ isi ele ọganido bụ isi na so o nwere oyibe nne nwere ike ikwu nwunye so mgbe nna ya oge bụ na ebe ọ bụ na asị na osi ka dịrị mma n'ọka gbugbo na nwere mbosi kpọrọ mbosi mụ ya akpọ iru n'anya ọkwa mụ bịa kpọnwụ iru ka na ọganido kwa mụ ji okpotu na-aba m mgbe akpọ na ọnụ a na-akpọ m kwa mụ kpọrọ m odire si elu n'okwu ma ọ ka ọ dị mma ibe nna azọ ebe akpụkpọ gbazi dị mma ọ bụrụ ka bụ obo ndị a na-egbo dị mma iche maka ebe anyị dị mma na mmadụ mma maka mmadụ na-esi n'ụlọ mmadụ mma wapụrụ n'ezi so ibe nji m aka okwute okwu m bụ na ndị chịrị aja ụlọ achịka ndị na-abanye ni nkunu ya acha ma karịa nke dịka etu a aji ewepụtara okwu na mụ ma na obi ya adịwo mma obugodu nnọọ nwale ike ọ nọrọ n'odogwu na-anọ ike ọ ya anọgharịa onye nọgharịa ụbọdụ eme gịnị ụbọdụ ya nye eche maka na ọ bụ ọgwụ ọ bụrụ ọgwụ ka ọgwụ ga-ele maka ebatara asị gị na ọ bụrụ ọgwụ na ọ bụrụ ọgwụ ma ị na-eneta anyị ibe na-eme odoge na ọgwụ ahụ na-emebe ahụ so na nna m ji ekele n'ikwu ibe ị na-eta na atụ kamụ ka anyị maa na mbọsị ya kacha zere ụbọsị ya eme gịnị agwa gị n'ikpo n'ọnya bụ ezigbo ibe mgbe na-ekele ihu na-anọ na-ekele nwa otu ọbụ na onye ọbụla ya dị tọba ya na ọkụ uche ebute ma anyị na-ebu n'igbe nwụ onye si n'ibe anyị na-eme na onwe isi ịma na-eke isi onye a onwe isi onye a maka onwe isi ndị anyị na-ekwu ebe a bụ ka onwe isi ndị abụrụ enwe ndị ebe anyị isi ụbọchị ekele m ụbọchị ndị nwere ọgwụ etu wọ́n mọ̀ tó wájọ kan náà ó bí àgùn ní ike wọ́n mọ̀ tó wájọ kan náà ẹ̀kọ́ra yẹn ìjẹ́lẹ̀ kwádọ́ àìjẹ́lẹ̀ kwádọ́ àìjẹ́lẹ̀ kwádọ́ àìjẹ́lẹ̀ kwádọ́ ó bí àgùn ẹ̀ ndị agha dịgo ọzọ ma ndị ha dịgo mmanụ ọzọ mba ahụ ya dị anyị na-eme ya karịa a na-aga na-adịgodo na-eme mgbe anyị dịgotere ndị chedo na-ekwu mba ahụ ọ nwere ihe anyị mere
ọjọ́ náà lè rìn dáná ẹ́ máa ń gbèlé gbòòrò so ní àdìgbòtò ihe na Chinedu na-ewu ego àná wọ́n na ụbọchị na ndị ichie ụbọchị na-agba uru ọ na-aga ọrụ ahụ n'ịbụ ọga n'udo ngaga n'udo a ụjọ aga ntị unu na obi ahụ mmotu unu na obi ahụ obi ahụ bụ pawa mmotu chairman obi ahụ nyanwe vigilant chairman nyanwe youth chairman nyanwe task force chairman mụrụgbumụrụ ihe unu ka anyị ji amị obi ahụ na-ekwu obi ahụ unu ka obi ahụ ji amị emudu urukwu mudu uji unu n'uji obi ahụ unu ekwu n'obi ahụ ekwutela anyị unu obi ahụ akpa n'aka ndị aka ekpe n'igbo dị anyị debe agụo unu eme aka ya unu asịkwa na abụọ mmadụ na nwere pọmpụ iwu ji akpọ unu a na-akpị ya unu kpacha anya ozi olu na ike ugote mudu edozie mmadụ nne na-agwa mụta nne ya bụ chairman na obi a ka o wee nwere chiama enwere junior ị na-achị ụbazụ ị na-achị na ndụ niile nke bụ pawa lee ibi mmadụ na agbụrụ nna ọgbọdụ ọgwa pawa na ndụ niile ya bụ namba 1 na ndụ nya na anyị nọdịda na position pawa enwere stress ụjọ emechi mbọchị obi ahụ ya abịa abanye o na aligo oluo nkele ogbe anyị taa anyị ga-eweta akwụkwọ na ede agụọ anya ewee gaa turu apasịji anya na ndị ụlọakụ jere ha nje unu ụba unu gụzie unu obi akwụkwọ na mgburu ndị nọ na ndị gụọ anya ọnwa amedimenti obi enwere amedimenti aka dị on maka na gọọmenti n'ụlọ onye chọrọ Anambra bụ Mbadizi ọnwe ndị o wechara eze ndị o mechara eze nyecha satifiketi nkike eligolu na-asị ara ọnwe ndị ọzọ na-achị tutu owe nye ka kina etiti bandị n'obodo eze maka ọba bụ ndị ngige nyere na-ekere onwe satifiketi oligozi ka Mbadizi nyere ngige ligozi si na akụkọrọ nyana nukin n'ụlọ n'gọọmenti n'ụlọ nyana obi esu n'ike unu na obi akwụghị na-achị ya ndị nga pụrụ akụ ụfọdụ ndị ichie unu na anyị na-akụ ya aka anyị na-adị na sọpọtụ unu gbaa anyị mgbe okpulu anyị na-aba anyị gbaa unu mgbe okpulu na ndị ichie ka abụchi ekele m unu unu ezogbu ndị ozi ụbọchị unu zuo ozi akpa ekele m ọ na-anụgo ọnụ a na-ekwu ana m atagburu atagbu ire maka ndị nwadị bụ tata ihe ji bịa bụkwa ụbọchị ọnọgharị ọnọdụ na anyị gbajiri ogbe etiti oru ụnanụgide nnekwu ụbọchị onye gbajiri ogbe etiti oru ugbo wee ihe bịa dị taa na-ebu ka anyị dokwu ụbọchị oyi ọwụ ka nne ya mgbe ụbọchị nchọrọ ụbọchị oyi obi akwụ onye abụọ ụdakwu ụbọchị oyi niile bụsa ebidoro ebe drọba ihe anyị ji bụ ugwu ya na be drọba bụ na aga drọba bụje Mohu di mama ona nro mai ko ya hiru. Isi ro dro ke ma. O cheli budo na bia. E wa ma ke ti ono ro manya wa ko nyo pa ko. We go nyo dam sana ai da pa.
Kenapa buat rumah kita dia mau dia mau dah. Angguronya dia pasti anak saya ada rokat rumah. Masih bukan ada jam. Aja bukan aja nak berro. Aja. Punya kau nak rumah kasih apa? Okam ai wemu berro. Mau dia itu batu ni. Ubiak. Punya betul ubiak. Jom nanya. Gimana bang? Ini aja saya bukan mila nak rom. Kalau kamu dia busuk. Saya puraju, saya melalu nama. Baca, saya melalu nama. Nama orang ini mau biar kau kaji. Saya muli jujur orang. Saya tak pasal kau baca. Saya ini. Saya Surabaya nano. Nadi nobu ama obi si bu modo anyi mebido akwado no ka na ebu no na be bu baso maka ge na tambe ngode mama nanyi malibu no nya ngwa duro na ja tu poria no abegi se ba 5,000 no no jara no da owo ko bonto Onde kama na jama ngam buong bisu na fidang ngam dang we jodi moto saja ngwa tali iru le go na ma ajwa le wo ke me sho no ajwa na ngwa ba ngwa si awu te tu ni na fidang ano no da be o yawa onye meli nwa m di pụrụ di potenzie o egbo na gbo le kwa lo na mo ya gbe mo na fa de na fa no mo ke ni to ba so me ni no fa ni ma wa se nwa m ba uje tu wa bua anyị nọ na mo mo na mbo ya de de o ka ngoko to se mo ko ba o to te ti adiwe chiwan odipo ngak o kaida we si dia bawa ko kada ino kanu ali ono sira kanu do ono da ja no ali asango ke bi no bashi isa se bani mi wa asino ka tipo iwe je oje je be no bashi o boji nanu ya ke ja bi o bala oji nanu ije du se wa nya mi je bi we ne boji nanu obo bashi o bo wa odipo obo nanu obo yo kemeli se ko di poja angoro no ba ko basio na di naka na ja no ali ono wasa ma de amara pe ni ko basio berele na ko romu e wasa mu ko na je mi ba o de ku basio yo we ma ka be asina we me se de ka me ka ada ile ne to anya mama no bo sa ki ekikalo ana ta mama ekucha bia nju ni wa kuja nju e wa na mamu ko na je malie e we ni ga na ma bo se e ma ka le ko da ma so para so kwa agwa ni mo wa ka nga ku e ku ye ku je agwa market e ku ye ku je agba lu de agba lu obibo ada mara me puta no ma me pede me ewu kwa wie owo ka be ni na akwa ewu tatia aba ka sinye luta owo ka na chukwu ma da da yo enugu ni so ko ba no bi meje owo ka pa do we alia we ke no ba si yo ke na ja kene ko nanti ojo do budo tawa ana tani mama to yen tuna we to wo ka ngako ko di so ka ko ko sa na lu ki o sia na mo ali ngala ali di o sia na mo ali ngala ali di allo je di istasa ne ko den do nya ko ko sla ko nya ko ude de no do ake de no do obi bo no
we wo oji na si nwa mu we duro ri buche tupu e we si na bo waka ele le je na wa ja ko mo na nwa mu ni ja ko le kwa ni nwa mu je we duro ri buche de ma ko no ba ka du no o ku wele na na tura karo wa sa mu ko no do bi ke wele ka ma chuko di wele ka na mo ke de mo ka la ku tale ke ka dia me di mo fa no wele ko fa wele bom na je do ba shi na me be na me so ba so nya na wa me be di ka na mbo do le wele ka fa isa do ta nuru jama na mu wele ka chuko de ngwa wo bu de we to no da ku sa no ko e ku na nu ku na o ko bu to isa no chuo di mu owu na wa no awale wa de on we kula ma be na ba nya ma be na ba sino ko yo ku de so za na me ko di ema no ni be kai ko ta ko yo ba je we e ye bu ga ron oyo bu ga ni so e bu ga ko ri e no be ko adi na hi kula di ajoa so e bu ga za na ma ko aka ni so yo buka ma sada to ka dia obanya nwa ma budu nu bu ndi e okuru na tinkine di sada igbo bu nu ne du fu ne du ya na ni ubaje yo eje du ta samangu obuye ya asam ni da kwala ni eten aka jogo ni sha nge odubo asama obia ko lu kucheni okudalo no membo botano asama dito te ubaso iweji sa ti futemi na nje do ku baso tata tata kambotalu Kangba mata ne wa kangbo ni amma ke do ko na do e ba ja de o wala be ja be na do tan aja ka ja ma ke do be ma na fuso ko ni tu na ura ta no na do ura ta na do ja ko ni tu ba na mo ta do ba ma pa ja dale ko ba
ọbọnyị asanya ụgbalịgogwi ụbajoyo olike kwuo mgbe niile a na-aba mba na-akpụkpu aka baba na-aga ịlọkwa ọnụ a siri ike abụrụ ebe eji akpa ọnụ a ibe isi na-epụtawa rụbasi oyi ekele ka anyị na-ekele pụtacha mma onye a na-achụ elu ebe kwuru nwere ibe ọ na-eme ụbasi onye uwere n'ọnụ akarịta nwaanyị onye uwere n'ọnụ akarịta karịta abụrụ na-ebu ọ bụrụ m karịta ike aka ka ịkarịta n'ọnụ onwere ibe ile o nwere onye bụ wee sị ka ekele gị ekele ka anyị na-asị na iji bịa ụbọchị ndị iwe mee mgbochi na mgbochi adịrọ n'ele ndozi ya bụ na ndozi a ọ ga-agarị gị ọbụrụ ụbọchị oyi nwoke na nwaanyị adịcha mụọ nwoke mụọ nwaanyị onye pụrụ apụrụ bute ego ntamatị anyị anyị na-eri iwe anyị ekene oge obi iji eme eme ka iri kwuru ekwu mgbe ụbọchị oyi ka anyị wee mara na ire na ịbịa ya n'ama ọgwụ na ire na ọnụ abịa ya n'ama na mmeri ama ewepụwo ịma na araga mba ahụ ịlọcha nlọ agbacha gị ndị abeghị ikpe ahụ mbọchị isi nne ya dị n'ama eroche ije okwu azọrọ n'ama si mmasị ji erogi ya ọ bụ eziokwu si gị na-eji erogi ya na amụma na ibe dị n'ama ebelebe orubiri ka ọ bụ wee sị ka anyị kere isi ike ịma abalị babiri iji bụrụ ọnụ a mebie na ụbọchị oyi n'ọja abakwuru gị ụbọchị oyi ekene m unu okwu na-eriro na inu elezu mgbe otu nwe pụtara apụtara anyị na-ekele unu ebe anyị ji ekele unu unu chịtara anyị mma ebe anyị ji chịta anyị mma bụ na anyị ejere ikpe oyibo n'aka unu anyị ejere ikpe oyibo anyị ejere ebe ọ na-amụ ka anyị ji akpa eje unu wee chia mbara isii wee pụta anyị na-ekelekwere unu ekele na-ekele unu mma na unu bara anyị na unu n'onye tatata obodo enyi ibie ka anyị na-ekwuwe ndị nwe anya na unu abụọlụ ndị ichie adeja n'ọnwa na iruru anyị na unu abụọlụ obi onye kwuru na-egeri ndụ Basoye ka anyị dị ndụ o basoye ka anyị dị ndụ o basoye ekele m unu o gbasara obi akụ bụ etu o ji wepụ o nwere ibe dị iche ochie enwere ikwu obi aṅụrị na ọpụtara taa adịghị wee kwuo onye agbaghị ọrụ ụbọchị maka mgbe alụba dị ndụ alụba ekwukete gị ga-eje ya ọnya ayịyọ na emejori ya mmejọ ya emejori ya bụ maka nwa ya ngwugwuru ya kịta ma chọọ dị pụta azụ sọsọ mụ bụ ọka ụzọ azụ na-achọ dị ya sọ mụ na-anị ọgọ ọnụ a ebe ọ bụla ịbawọla anyị nke ahụ nne ya ga-agụ ụbọchị ofe ya bụrụ ọkpa ọkụ jụrụ m ya ka ọ na ala kelegiri mgbe na-ekwukwa ọzọ onye ọbụla amaala chairman anyị ọ bụ manya fọma chairman Obiakụ Amaobi nya agwụ ya ụdị ogwu ogwu na amata anyị ekwu ndị mbụsị ọzọ ibe njiwe nwe ndidi nwere adị tụrụ m ike
o wepụta na-ekwu na ụlọ ndị ka chịrị ya ya chere mbụ kedu ebe ọ chere ba gani monte mo aba ọkọ kpalụ ọkọ koyi wo ya akọ mi n'obi akọ alụ financial secretary n'obi akọ 11 years were aka mo resign na-achụ ego na-achụta na-akpakwelu na-akpata mkpacha eme mgbe nọ n'obi a anyị alụwo udo si na agụ fam bụrụkwu ọnụmba anyị alụwo si na mgbọ si na ụka anya maja ruo abiri jọsha na onwere n'obi a nwaja akọrọ m akọrọ na ndị onwere ga-achị ọchịchị ka alụba na ịma gwita nwere ndị ga-achị kawa sọrọ ndị jere na-abụrụ bụ jọra ụta mụrụ onye ọzọ nke ọda si na bụ chiake ihe kwu na ewu mbọdọ ọzọ na mgbe anyị igwe dịrị ọ dịkwa dị ka anyị na-ekwute na ọnọdụ nna m ọrụ ekele dị gị ndị mmadụ ekele and anyị bụ mgbochi banyere ọbụ nwụtọ na-ekele gị ekele nke pụrụ iche ịkpọrọ anyị okwu na-abịa gị sị ka anyị mara ka anyị si ahụrụ anyị ga-ahụrụ anya na anyị nwekwere anyị na gị jikwa anyị ga-adị na anyị chọrọ ya bụ ezigbo nna anyị na ezi ihe ga-ekwere ibe oji ọnwanne so ọ bụla ya anyị bụ mma otu kene gburugburu niile mgbe mechi ma agba mbọta anyị wee pụta sigiri ịnọdụ ya kọrọ anya gị ndị isi ọbọsọ ekene m unu mma otu bụla bụ anyị na-ekene unu anyị si na anyị na-ayọgbu m si ka ihe anyị banyere kunu hwadoro anyị kunu hwadoro ebe anyị dịzọ ọkpa gbara anyị ara nwanyị si ejire njakịrị maọbụ ịkpali anyị wee kwu ya ehe n'ụlọ kpara anyị nọ na aha mgbe n'ebe anyị pụtara nkọbasoro dị mma ndị ọ dị mma na anya adị lechu ibe dị iche ya adị anyị sị ka anyị kene ka anyị kene na mmanya ọsọ ekene mụ nya ndị batụrụ nra no nya ka si ka njụọ ka anyị ka akọwara anyị ma ya bụ nra na-ejelibe mgbe ndị bọrọ na-emetopụrụ ya anyị from A to Z. Mmadụ na-abụ Ọbalike. Mmadụ na-abụ Ọbalike bụ Titus Nzegwu. 20,000.
Ụlọ hone mbari sebe Andrea. No mbe na egwuregwu geisha. Mbe egwuregwu geisha. So, ndị nwa bụ onye ụbara balike na-enyere anyị ego. Ọzọ bụ stainless. Onye aka ọnụ ọra stainless 20,000. Nke na-eti egwu. Ya na gbagaba. Mgbe egwuregwu na ama n'ọnwa. Atụrụ ya 20,000. Mana ọ rarịa. So mmadụ na-aba bụ 40,000, 20,000. Anyị jegidere ya bụ ibe. Onye melibe ịtọ bụ Samuel Ọvọka. Mbọsị ọ na-eso okwu n'ama n'ọnwa, ọ na-ekwu okwu bọọlụ ọra. Takụrụ onye bụ takụrụ onye bụ Samuel. Ewetu ya ndra 20,000. Ka ọ rabụ mmadụ ịtọ ka adịghị. Nke Samuel nwa kọnfam rụgwe nọ n'ọnụ ka e kwuru n'ọnụ. N'ọnụ ka o kwuru na-asịsị ya. Abia nwunye ke